O nwere otu oge n'obodo ụmụ anụmanụ, mbe na ezi bụ nnukwu enyi ha abụọ bụ nke ama ama n'obodo nke ọma. Agawa ịchụ nta, ha abụọ na-esi. Agawa ịchụ iyi n'obodo, na ezi esoghị, mba agaghị aga. Enwe ebe a chọrọ ibute nri, ma mba anọghị ebe ahụ, ezi anaghị ekwe aga, maka na ha abụọ bụ ezigbote enyi. Ya mere ịhụnanya dị n'etiti ha abụọ bụ nke enweghị atụ ọbụla. Ụmụ anụmanụ ndị ọzọ ji ha eme ọnụ, onye ọbụla na-agba ha ume maka nke a. N'otu ụbọchị, mbe na ezi gawara ebe ha na-enweta nri n'obodo ha. Lee ka ezi na mbe na-alọta ebe ha gara. Ka ha rutere otu ebe, ezi tinyere isi n'ụzọ gawara ụlọ ha. Mbe mekwara otu a. Ị mere nke ọma nwanna, ka ọ dị echi ka anyị kwuru. Ndewo eze enyi m, na ezinụlọ. Nri malitere ịkọ n'ụlọ mbe. Nke a mere ka o jekwuru ezigbo enyi ya ezi maka enyemaka. Ka o ruru n'ụlọ ezi, ọ hụrụ ka ya na atụrụ na-akpa nkata. Ndị be anyị daalụ Nnọọ, kedu ka ị mere? ọ dị mma, ka unu mere. Anyị dịkwa mma nnọọ. Ezi na mbe gara otu akụkụ, mbe wee kọrọ ya ihe ọ na-agabiga n'ezinụlọ ya, na ka agụụ ji wee na-akwụ ha ji mmanụ. Ọ rịọrọ ezi ka o binyetụ ya obere ego ka o were zụta n'ezinụlọ ya, wee kwe ya nkwa na ya ga-akwụghachi ya n'izu ụka abụọ na-abịa. Nsogbu adịghị eze oyi m, aga m enyere gị aka. Eze oyi m, aga m enyere gị aka. Ewo, imeela, daalụ. Nsogbu adịghị, ya esogbusi gị, ya esogbusi gị eze oyi m. Imeela, obi dị m ụtọ ugbu a. Ngwa ngwa mbe kelesiri ezi binyere mbe ọtụtụ ego nke ọ ga-eji gaa zụkọchaa ihe nri ọ ga-eji wee zụọ ezinụlọ ya. Nke a mere ka mbe ghara ịnọ n'ụkọ. Ezi malitere ịjụ mbe ase ego ahụ. Mgbe izu ụka abụọ gara, ọ gara n'ụlọ mbe maka ego o binyere ya, ma mbe gwara ya na ya nwetụrụ ya ndidi na ya enwetabeghị ego ahụ ruo ụbọchị ahụ. Nke a ka mbe mere otu ọnwa gaa, ọnwa abụọ gaa, ma o nweghị ego ọbụla o nyere ezi. Ezi were iwe maka nke a, wee na-ajụzi onwe ya, ọ ka bụkwa mbe enyi m nwoke na-eme m ụdị ihe a. N'ọnwa nke atọ, ezi gara n'ụlọ mbe ka ọ jụọ ya si maka ego ahụ. Mgbe ọ garuru, ọ hụghị mbe, mana ọ bụ nwunye ya ka ọ hụrụ. N'ọnwa nke atọ ya, ezi gara na ụlọ mbe ka ọ jụọ ya si maka ego ahụ, mana ọ hụghị mbe. Iwe were ya nke ukwuu n'ihi na nwunye mbe gwara ya na mbe anọghị. Ezi wee were iwe laa, maka na nke a wutere ya nnukwu. Ka chi foro, ezi zutere mbe n'ụlọ ya mgbe ọ kaghị pụọ. Ezi gwara ya ka o si jụọ ase ya ụnyaahụ, mana ya ahụghị ya. O wutekwara ya maka na ya anọghị mgbe ọ bịara. Mbe matara ihe kpatara nke a, ma rịọkwa ezi ka o nye ya abalị atọ, maka na e nwere obere ego ọ na-atụ anya ya. Ezi ekweghị na mbụ, mana ka ha mechara, ọ nabatara nke a n'ihi na o chere na mbe na-agwa ya eziokwu dịka enyi ya ọ bụ. Ngwanụ, ka ọ dị ka anyị si kwuo.
Mbe alọtala ebe ọ gara, nwunye ya wee kọrọ ya ihe merenụ. Isi na onye chọtara m n'ehihie? Nne anyị, ọ bụ ezie o. Ọ gara ebe a ugboro 3 ụnyaahụ, mana ọ hụghị gị. Agwara m ya na ị mere njem maka ọrụ a kpọrọ gị. Ị mere nke ọma. Ngwa gaa butere m nri ka m rie. Ezi na-abịa dị m maka ụgwọ m ji ya. Ụgwọ ahụ bụkwa na ego ole? Ọkụma agwala ya wetara m obere ndidi ka m mezuo ego ahụ were nye ya. Mgbe o ruru echi mụ na ya ga-ahụ. Ka abalị atọ gasịrị, mụ na enye ya ezi ego ahụ dịka o kwenye na ezi gara n'ụlọ ọdịrị ụtụtụ ahụ oge ọ nara mba ahụ. Ka ndị hụrụ na ezi na-akwa aka n'ụlọ ya, ọ naghị ebe ọ ga-agbaga. O wee nye onwe ya ka nke na mgbakọ ahụ ka ọ mara ma ọ were ya na-esi obodo ahụ oche esi ofe n'ụtụtụ ahụ. Kpai, mbọ nakwa ya ere. Ọ bụ m, abịala m, kedu ebe di gị? Iwe were ezi nke ukwuu, nke mere o ji were nkume ahụ nwunye mgbe ji na-asụ oyibo o ji esi ofe wee tụpụọ ya n'azụ ụlọ ma lawa. Nwunye mgbe mere ka ọ na-ebe akwa dịka ezi lawa. Chee, ụwa dị egwu o. Gịnị kpatara na ezi agaghị ekwe ka m ṅụọ mmiri ma tọgbọ iko n'ụlọ m a? Nwunye m ọma, eji m aka na ọ kpatụghị gị aka ọbụla. Nne anyị mbe, nke a agaghị eme n'obodo anyị. Anụrụ m ya ka ọ labara ozugbo ahụ n'iwe. Ọ dị mma, mụ na ya ga-ahụ. Mbe wee chọrọ ezi gaa n'ụlọ ya iji ya asị nkume ya ọ tụfuru. Ọ gwara ezi na ya anatago ego ahụ dum o ji ya, mana ọ ghaghị iweta nkume ahụ ọ tụfuru tupu ya enye ya ego ya. Nkume ahụ adịghị abụọ n'ụwa niile, na ezi zara ya na nke ahụ ọ na-ekwu abụghị ihe ọ jụrụ ya, na ihe ọma bụ ka onye ya nnukwu ego ahụ o biri. Ebe ọ bụ na nke m na-ekwu abụghị ya, agaghị m enye gị ego gị ma ọ bụrụ na ị weghachiri m nkume m tụfuru. Bells in my head. Ndị be anyị, ụlọ ọmụmụ ka akụkọ a siri dị. Mbe na ezi ekwuola ka ọ ha n'ọnụ ha. Ya mere, kedu ihe bụ uche unu maka akụkọ nke a? Igwe, anyị sịkwa kwuo n'uche nke m. Uche nke m, kedu ka esi ga-esi binye mba ego? Ịkwasị ya na-akasị ahụ. O were aghụghọ na-eso ya, ọ dịghị ọnụ mmanụ. Mbe emetere ya tata. Eziokwu ka unu kwuru, ihe o mere adịghị mma. Mba, ekweghị m nke ahụ. Ọkwa m mere ya ka onye enwere ya ndidi. Ugbu a, onye ego ahụ adịgo. Kedu ihe mere esi ga-eji wee gaa na be mbe ebe ọ nọrọ ya wee mebisie ihe na be ya? Ekweghị m nke ahụ. Nke ahụ adịghị mma. Ị kwuru eziokwu. Ezigara iwu ebe a. Ndị be anyị, enweghị ihe eji nsogbu eme. Ọ hụla m ka esi asa okwu a afọ. Kedu mbe? Gbakọrọ m ego a. Ugbu a, dịka esi ụmụ anụmanụ, ana m ekpebi ka esi gaa gbaa mbọ weta nkume a tupu izu ụka abụọ aga. Ebe ọ bụ na nkume a bụ nkume nwunye mbe ji esi nri. Ọ bụrụ na ị weta ya bụ nkume, aga m eji aka m nyeghachide ego a ibinyere m. Ịhụla ya? Igwe imere ọfụma. Igwe. Ezi wee chọọ nkume ahụ ụbọchị niile na ọ hụghị ya. O ji nye ya niile n'isi n'ala ịmata nke bụ nkume ahụ kpọmkwem, maka na ọ bụ ogiri ka nwunye mbe ji ya were na-esi ụbọchị ahụ ọ tụfuru nkume ahụ n'iwe. N'ezie, ezi chọrọ nkume a n'elu, chọọ nkume a n'ala ma ọ hụghị ya. Nke a mere o ji abụ mgbe ọbụla a hụrụ ezi, ọ na-esi imi n'ala nke ukwuu.
bụ maka na ọ na-achọ nkume mbe ọ tụtụrụ nke ogiri juru ahụ ya dum. Nke ahụ ga-eme ka mbe nwee ike iweghachikwa ego niile ahụ o ji ya were kwụọ ya n'udo. Chei, arịrị egbuola ezi. Wayo, wayo, to my head, wayo, wayo, to my head, mbe no kama ihe, to my head.